ozi nsị ka m wetara ndị Igbo tata. Ndị Igbo biko geenụ ntị. Onye gburu nwanne ya bụrụ odogwu. Ndị Igbo geenụ ntị. Onye gburu nwanne ya bụrụ odogwu. Biko ebe ọbụla unu nọ, onye ọbụla bụ onye Igbo, biko ịnenesie vidiyo a, share it, tụsaa ya ka ndị Igbo niile nọ all over the world ka ha nụ ya. Ndị Igbo, onye gburu nwanne ya bụrụ odogwu. Ndị Igbo siri ike, ndị Igbo dị great. Mana ofu problem anyị na-enwe bụ ndị Igbo bụ na ọ na-adịla onye Igbo izi ịkwatu nwanne ya. Ọ na-adịla onye Igbo izi ịdọtu nwanne ya. Onye Igbo, ọ na-adịla ndị Igbo izi ataki nwanne ya. Ọ ataki ya nwanne ya, ọ rapụ stranger ejewalụ, ọ ataki ya nwanne ya. Onye gburu nwanne ya bụrụ odogwu. Ndị Igbo biko nenenu vidiyo a and share it ka ndị Igbo na-anụ. Onye gburu nwanne ya abụrụ odogwu. Ọ bụ na nwanne gị na nwanne gị ekwekọtara na something, taa unu ga-ekwekọta echi. It doesn't make you enemies. Onye kpatara na ndị Igbo politics, national politics na-afịa anya arụ, maka na anyị na-achọkọ opportunity onye Igbo ga-eji dọtu nwanne ya. Ọjọka. Onye gburu nwanne ya bụrụ odogwu. Ndị Igbo geenụ ntị. Ofu onye ligolu na position, ndị Igbo ibi ya ga-agbagide ya mgba till na akwatuo onye anwa, kwatuo ya ka stranger wee banye. Obi adịghị mma. Why? Ọ na-adịrị ndị Igbo be anyị izi ịdọtu nwanne ha ka stranger wee ligo, mana stranger nọrụ n'elu, obi adịghị mma. Ọ na-adị ndị be anyị izi imelụ stranger ihe than imelụ nwanne gị bụ onye Igbo. I don't know why. Ndị Igbo ebe ọbụla unu nọ, onye gburu nwanne ya bụrụ odogwu. A na-esi n'ụlọ malụ mma wee pụọ ezi. A na-esi n'ụlọ malụ mma wee pụọ ezi. Biko tụsanụ vidiyo a. Ọ bụ ofu nsogbu ndị Igbo nwe. Anyị niile ineba anya na ya ka enwe ike dozie ya. If not, anyị ga na-enwe nsogbu asị ndị Igbo. Mmadụ binye si na ọ na-achụ Biafra, na ọ chọọ enweta Biafra. First thing ga-agbụ ya n'uche abụrụ ije esu shọpụ nwanne ya ọkụ, si na ị na-achụ Biafra, ma ọ bụ o jide nwanne ya kụgbuo, tigbuo nwanne ya. Itigbuo nwanne gị, ị ga-enweta Biafra? Ana m ajụ gị, ikugbuo nwanne gị nwoke, ikugbuo your brothers onye Igbo, ị ga-enweta Biafra? Ka ikugbu nwanne gị ga-esi nye gị Biafra? Ka anyị na-eche uche ọfụma ndị Igbo. Onye gburu nwanne ya bụrụ odogwu. Ọ bụ na gị na nwanne gị ekwekọtara n'ofu ihe taa, unu ga-ekwekọta echi. It is your duty to convince your brother. Convince him peacefully na ebe ị kwesịrị ịnọ, na ọ bụrụ ikugbu nwanne gị. Ikugbuo nwanne gị ga-enweta Biafra. Onye ọbụla binye ọ sị na ọ na-achụ Biafra, first thing bụ ọsị, onye nke a sabotu a, onye nke a o jide nwanne ya na-etigbu. Onye gburu nwanne ya bụrụ odogwu. Ka anyị na-ekwu ya, na-ekwusi ya ike. Ikugbuo nwanne gị, ọma nye gị Biafra. First thing ị kwesịrị na-eche is to protect your own people. Ọ bụ na anyị chọọ move forward as ndị Igbo, ofu ihe anyị ga-ebu ụzọ na-eche bụ otu ihe ga-esi dịrị nwanne gị mma. Efu ebe a na-achọ ikugbu nwanne gị, ịzọọ ya azọ. Nọ ka esi eme. Ifu ihe ga-adịrị nwanne gị mma, ibunye ya sị ya nekwa. Ndị be anyị nọ abroad, ofu ihe anwa ka a na-aya. Emekwara na pịa onye Igbo eje suo onye Igbo ibia imi.
suo onye Igbo ibia imi eke ebulia na a na-azọ dị gịnị biko ọkwa n'ụwa nke a bụkwa obere ihe kịta mmadụ nche anwụsịsịa in the next 100 years ndị niile nọ adị alive now onwerozi ya ga-adị ndụ kedu ihe a na-azọ dị ihe nwa ndị Igbo onye gburu nwanne ya bụrụ odogwu. We must begin to wake up. I need itete n'ụla ihe ọbụla ọ bụ ya ka ị na-eme ya so onye Igbo first instinct ga-abụ protect nwanne gị ọ bụgodu na gị na ya ekwekọtara taa unu ga-ekwekọlite echi. Ya kpatara na ndị Igbo adịghị eme ọfụma na national politics emekwara na-achị ịdọtụ nwanne ha na onye Igbo nọ na pati eni ma ọ nọ na pati eni o minụrụ ọda gị na ya na-ese okwu pati ọbụla so ya nọdụ but malụ na nwanne gị onye abụ your brother onye abụ your sister ofu ezi ka isi ana ekwekọrịtara ọbụna ekwekọrịtara taa ekwekọrịta echi ikwu ihe ọbụla ga-abala obodo ga-eme ka obodo dị mma first person ga-ataki gị ga-abụkwa onye Igbo ibe gị ka anyị kwụsị na ya ndị Igbo kwụsị na ya na ọ dọrọ mma unu ma ọfụma mma ekwu ya na ma nwere onye nna atụ ụjọ okwu anwa na-ekwere okwukwu Yul Edochie isi mmiri ji ọfọ eze dike nke izi na Njenje ofu onye nyere ọra mma ekwu ya bụ okwu abụ m ezigbote onye Igbo alọvụ m ndị Igbo achọ m ka ndị Igbo jikọọ ọnụ na-emesifu ike Chukwu eblesigo ndị Igbo so ofu problem anwa ka Igbo nwee Igbo a na-achọ ka ịdọtụ nwanne ya ọfụ onye ezi fụ nwanne ya ọ dọtuo nwanne ya rapụ onye ezi ọgaba ka anyị kwụsị na ya taa ka anyị kwụsị na ya onye ọbụla nene vidiyo a biko ịbụrụ onye Igbo inenesie vidiyo a tụsasịa ya share it ka ndị Igbo ọzọ all over the world fụ ya onye gburu nwanne ya bụrụ odogwu unu na-anụ onye gburu nwanne ya ọ bụrụ odogwu ekwusienu m daalụnụ. In the heart of the city where stories unfold, Njenje Media TV shining bright and bold, bringing news from the corners of the globe, connects us together no matter the road.